otu ihu anyị dị n'iche n'iche ọ bụ otu a ka ahụ anyị shiri dị n'iche n'iche. Gị wụrụ nwoke bụ agba ihe ụwa, ibu ododoro, eboro gị ibu ndada na mgbada, gị hụta onwe gị na ị mara mma nwoke bikos gịnị na ibu udongo. Brọda ya edoo gị anya na ọwụ nwaanyị niile laikiri oke ohimohi gbigigbi a na-aga ya na-aga gbogbogbò, akpalite ya na-anya arụ, adụ ego ya na-ada ụda. Ọwụhụ nwaanyị niile laikiri ya wụrụkwa na ị nọ ngala na ịwụ nwa agbọghọbịa, ị na-alaiki every night ị naghị ehi ụra, ị nweghị ike ịnọ 1 month 2 months 3 months without kwakịrịkwa. Echekwele na ndụ m niile na ọ bụ otu akwa eshiri ke ụmụ nwaanyị ndị ọzọ, ụmụ nwaanyị ibe m, otu esi hụta onwe gị filie na ọ bụ otu akwa ụmụ nwaanyị ndị ọzọ dị otu anụ ahụ si anaghị ogishi gị filie na ọ bụ otu ọ dịrị ụmụ nwaanyị niile. No, nwaanyị niile nwere otechi eshiri ke ya, otu ahụ ka ọ dịkwara ụmụ nwoke. Mgbe ị na-efili na iwu dimkpa, ihe mere dimkpa wụ na ihe oji ahụ kara ụmụnna ya, tụnwekwa ọrụ ka ọrụ m ọwụkwa ahụ nwaanyị niile chọrọ ya otu ahụ. Brọda ya wụkwa nna kenye enweghị ngọ ha, ikekwe ọnọ inwe nwere ihe na-eji anyere nwa mma mmiri, ma n'ime onwe ọ gbagotara gị filie na Chineke eke na ọfụma, gị filie na enweghị iluzuga, gị bịa nwe fili we inferior, gị bịa fili we hello enwere ụmụ nwaanyị chọga gị. Ya edoo anya na enwere nwaanyị chọga nọ etongo mbịaka ka m gwa gị eziokwu. Ụfọdụ ụmụ nwoke na-ahụta onwe ha n'ụdị a, ọha nwa na kaadị faithful. Ịhụ na ndị ka nọ n'ụwa odororo ọdọ nke akpụ enyi, obere ihe ekpuru nwa igbo, obere ihe ekpuru nwa igbo, mgbe niile efi nwoke filie na yes na ihe zuru ezu na nwoke, agwa ya arụ n'ile anya. In fact, ihe o jiri filie na ihe zuru ezu na nwoke bụ bikos gịnị, ukwu ehe ya gbajuru n'ọnụ, akpa mụ ya jụkacha n'ala, n'obi ya zuru ezu. Brọda tụnwe ọrụ ka ọrụ m tụnwe ndị chọga gị. Otu ọbụla nwoke dị, o nwere nwaanyị chọrọ otu ahụ dị. Ọ ihe agwa onye ọbụla ji dị n'iche n'iche. Chineke ji kee ihe niile ya nọrọ in different forms so that ịba ịga gị chee ka ị ga ịhụrụ n'ọma kụra gịnị ya bụ emewe gịnị emekọ ihe. Gị wụrụ nwaanyị nọ ngala na ị na-alaiki PVC pipeline, ị na-alaiki adụ ego mkpụrụ anya na-amaghịchia, a na-ama ya mkpụrụ obi na-agụ gbugbugbu, mkpụrụ anya ha abụọ na-akwọrashi na silin, a na-amanye ya ka mara onye na mkpụrụ obi. Ọ wụ dịka ka ahụ ka ị na-alaiki. Biko nwoke ka ya na-aharụ n'otu enwanyere gị site n'isi mbụ ha bịa gawa, anọ n'ebe ahụ na-edisivi ọya na-ebute nwaanyị lụcha di ya na-agbagharị. Chọwa nnọọ tụnwe ndị bụ ihe ị na-achọ. Biko ka m gara m egbu oge ọnụ, anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị nwa mba nọmza ya, sị m na nwere akụkọ na gbotowara ya ụmụnne na ụnụtụ ledele akụkọ ya na-ene lee ma enwe onye bitere, ledele ma ya na mmadụ onye na-esetọrọ ibe ya na ya nọ 4 years ago hụ a young lady ya laikiri na-achụ ya, mechazie udisapia ya hụzighị ya, ọ nọzikwa na that area. Ya etinukwen ya gaa asa ọ nọzighị ya ebe a, ya jụọ fon nọmba sa enwe onye ji fon nọmba ya, ya relasara onwe move on, chọkọrọ ihe chọkọrọ ego, n'ihi na man nidiri ịchọta ego ji elekọta onwe, elekọta ezinụlọ ya ma ọ lụọ nwaanyị. After 1 year, this lady achọrọzie ya bịa gbawezie na ya nwetara information na ya etughị ya, ele ya obiọma akpacha ya, obiọma eshi n'elu shi n'ala akpa ya jụọ ese elebe ọ gawara na o just disappear. Ya hụrụ ya like ya na-ahụ ya hụ na ya for some time. Mgbe ya na-eprepezi ibebịa ọwụ na ka ebe ọ gawara, ke nwaanyị asị no problem no problem, na mmanya eji ha ahụ a lot of things, and ya wada na a lot of things nọ ya n'ishi. Ya gara ihu mmanya shikwa ebe ahụ burukwa ahịa ya ga-ere ma gịnị na ebe ya nọ ya na the woman nwere problem
ya sị oke no wonder o ji saa ya okwu otu o si saa ya okwu na ya hụzi ya maghị ebe ọ na ya chọkwana ihe ma na ejikwara fon nọmba ya na ugbu a ka ya ghọtara ọgwụgwọ ya sị na do ya arịọla ya emejọghị ya mana asị onye hapụrụ mmadụ ya arịọla ya na ya chọtakwala n'ebe nke ya nọ ya chọtala ụlọ ebe nke ya ya sịrị ide ya sị ya nara fon nọmba ya na ya bụ bido kpawa na ọ weta ya na this lady shiri ya 3 good years 3 years of iburu problem ezinụlọ ebonyi n'ishi ya na-ebu ya na-enyere ya aka in every step of the way no less or we eji ho ya bịabeghị true for her ya like nwa nọ like ya okwu gwere n'ala mana ọ nọ metravel nọ na gị ile mma ya ọ nọ metravel nọ na gị ile mma ya before mara o mee enyi ya nwaanyị introduce to him si ya na onye na ọ wụ ezigbo ọyị ya na ọ ga na-ajụsị na ya nwekwara enyi ka ya woo ya enweghị pak ya woo lady alone na ya nwekwara na ihe na ọ dị only friend ya nwere ya lady dịka mara mma very pretty nwa dị ọyị ọ dị okay mana nwere something about that girl o mere introduce to the girl ihere na-eme ya ọ na-eledeli ya anya n'anya ya jụọ sị enyi nwa ya arụkwa ka ọ na-eme ihere ọsọ ọhụbedị ya na ihere gburu ya onye nzuzu ha chigbuo ya na ọchị ya gwa dị gị esi n'ụlọ na-ejizi ugbu a ka eji emezi ụdị ka ihere ahụ ya emezina ihere ahụ ha nwa eji eme ihere like that achịgbuo ya n'ọchị mee ka onye egwuregwu ka ha ga ọ ya ka ya na dis girl nụtara na-eme ya na-ebu mkpa ya problem ọ ga-asụ nwanne ya asọ ọsọ enyi ya asọ ọ ga-asụ nne ya asọ ọsọ nna ya asọ ọ ga-asụ mgbe niile agaghị ụlọ apụtaga mgbe niile nwanne ya nwoke ke ntakịrị otoro na-aṅụ ihe ọṅụṅụ mgbe niile ebupụtaga ya chọrọ iju ya one day si na ọ dịghị too much otu o si butere ya problem ezinụlọ ya emechasị mba na enweghị ịhụnanya na-agaghị anyali ya propose marriage ọ gwee sị enyetụkwuo ya time ya sị nnukwu ya na-enyere ya time na o nwere ahịa ọ na-amanye ọ na-ere ọ nwere biznes ọ na-eme o ji amaneji na ya onwe nwekwara biznes ya na amaneji na ha abụọ lụọ na ha ga-elekọrịta onwe ha anya na ka ihe o ji si enyetụkwu time o ji eme gị na ọwụzighị ụmụaka ọ gwee sị enyetụkwu na ya time na ya ma ihe eji na-ekwu ya so okay like how much time ọ sị enyetụkwu ya from now till December this year December na-abịa ya so okay na nwanne nọ mza ihe ya na-akụrụ m ugbe na o mege 3 months ago ya so okay mgbe December na ọ ga-adịkwa mma na ya na this lady nọ bịa gwa ha again na phone ya na onye gị problem na ya nidiri phone na iPhone na ụmụ agbọghọ ibe na-ebu ya ebutokwana ya n'ọnwa ihe ọjọọ china na-ele mgbe ya ga-enwe iPhone ya ele ya okwu ahụ emetọ ya so okay kpebie n'ime onwe sị ebe birthday ya wụ 2 weeks time ya ga-eji iPhone emere ya birthday ya ga-azọrọ ya iPhone obiọma kpa ya ṅụọ that night ọnwụ obere ihe were phone nụtara na ihe o yuzuru phone ahụ nọ naanị 3 weeks o ruo mgbe ọ bịara n'ụlọ ya anọghị ya ọ bịa ya gwara sị ya bịa biko bịa shitụrụ ya ofe ya nidiri iri ihe olulo na ya achọghị irizi oke ntakarị na ọ bịa shitụrụ ya ofe doere na friji ọsọ oke na ya ma ihe oyigidere agba bifo ọbịja na ọ nọzi na-eshige ya wụri ya gara lo ya mahụ ebe ọ gawara ya na-esa lebere ebe ọ gawara hapụga fon n'elu nga mmadụ nwere ike ịbata ebe a pikiri dis fon gaa na bedrum ọ nọghị ebe ahụ gaa na toilet ọ nọghị ebe ahụ gaa na visitors room ọ nọghị ebe ahụ ya sị lekpetis gị hapụkwanụ fon ya n'elu tebụl ebe ụzọ gawa ya mahụ na ọ gawara across the road garuo ebe ahụ ga-ezo ihe nọ ịgazi ebe a kpawa nkata but because ọ hụga gate onye bara na onye pụrụ nso ụjọ atọghị ya mmadụ ịbata ebe ahụ were fon ya makwa na ọ nọ n'ime ebe a mana ihe n'ọma hụrụ mgbe e jiri batazie nwoke n'ọhụzi because gịnị ọ dị ka onwe anya ya okpeghe ọwụrụ mgbe ya bata inside the compound gushi gate ọ hụghị ya siri ide ya na ịganụ buru oche nọrọ dị ya nọzi di ya fon ya eringiwa ọ bụrụ na onye kpọganụ ihe o ji save ahụ onye ahụ wụ my brown porondo m si ese gị na ya sị na ihe o ji save aha the person wụ my brown porondo ya sị na ọnwụta aha adịcha ya chọwa ịba n'ime ya ọ wụ na ọ gbachiri agbachi
ye feel no code ya man o jiko the same pattern na ọ na-eji emepebu phone ka o shiri ya no kwa ko use na ka ọhụrụ ọ no pattern o tiri ye use all the pattern phone emepe ye tro bara pronto gawa na WhatsApp karute ebe ahụ so atọ na WhatsApp ọ na bara pronto wo nwoke ya ni abụọ enwere week ọ si ya ga ha nụ ya week ahụ ya hụcha chat mgbe ọ na-agwa the person ụtọ ga-esha na ya excuse na ya onwe megebe fight na ya ga na explain so onye ka o megere explain that means this person nwa ya ọ ga-awụ na onye nọ na street who is this person ya ni abụọ ya gụga dị message ya na onye ahụ ọ na ihe wee enyi ya nwoke confirm the enyi nwoke enyi nwanyị na enyi nwanyị obi agba ya njọ ya baghachi na WhatsApp hụ the last message batara ebe ahụ baiga n'ime ya wụ na ọwụ enyi ya nwaanyị a na-aka mara mma na-eme ihere ya baiga chat ya na ya abụọ ya hụwa ebe this girl gwaga ya si ya na wow na ihe o mekwede ya nga ya adịkwaghị mma na ọ dịkwaghị mma enyi ya nwaanyị agwawa ya si na ọwụ na ọ dịrị ya possible na ya gara agwa ya si ya try ya mana because nke nwoke nwere integrity na ọ ga-ahụta ya as an insult ọ gaghị ekwe ọ ga-asa after everything ya mere eme na ọwụ after everything that I've done for you na ihe ji ya n'ụkwụ na ma ọ wụghị ya na this guy nọ ya like onye nke akara ya enyi ya nwoke ya wụ ya nwa ka ahụ na-enye advice na ọ dịkwaghị mma na ọ dịghị mma ọ bịa gwawazie ya si ya dat na ọ na-eme ọ dịkwaghị mma na ya chọọ ya echee na ya ga-edinwu na ya enweghị gbagagba na ụdị ya na like ya na ya na like ya ndị a buru ibu na this guy na ya na ya mega ihe na ya like ya na gwawazie enyi ya nwaanyị ahụ na ọ ga-ehepụta na ya enyi ya nwaanyị sị ha gwawa si na ya ma na ọ likere enyi ya nwoke ya wụ ya nwa na ya gaa n'ụlọ ya mgbe ya na-anọ ya lee ma ọ ga-adaba na ọ dabara ha na ya biko napụ ya na ya snatch ya this guy from her na ya biko na ya ma na ọ likere ya and the guy na o jikwa na ọ is not like o ji ọfụma ọ nọ ọfụma na ọ ga-elejili ya anya mana obi ya na ọ na-ebe na ya biko hepụta na ya snatchara na ya this guy ihe ọ nọ na-arịọga enyi ya nwaanyị na-arịọ enyi ya nwaanyị sị ha na ifu ndị onye like this guy na ọwụ nke snatch ya no na eke ga-echi na ọ gwara ya ihe na-enwe ike ime n'elu ụwa ụgwa wee sị ya mana ọ ga-adabara na ọ mana ọ naghị like amaokwu na ọ naghị like ya ndị abụọ na ọ ihe sere former boyfriend ya na ya ga na ọ ga-adabara onye ke na onye ka ebughị ya obughị otu ya na like na ọ ga-adabara ya bụ onye biko snatch tọnụ this guy na ọ mana ihe o ji gbalagara the other guy na ọ because of gịnị obi gbagagba ya gwa ya sị okpe gị ya na ọsọgo forbid o nwunyeghị ya na ugbo ya na-enye eke ya na okporo wa snatch tọnụ ya o help ya snatch tọnụ ya this guy from her ma voice note ya na-achị enyi ya nwaanyị na-achị sị ha ya ga-emelikwa ihe ka ahụ na why not ịgwara ya na ọ chọzi gawara onwe o nwere ka ọ gwazi na enyi ya nwaanyị nwere ike like ya na ọ bịa na ya ga-ekwe ọ bịara tụgharị ya ga-ekwe mana ya nwee njikere mgbe na ọ nọghị ya gawa ebe ahụ no na ihe na ọ bụ ntụ akwụna na ya gaghị ebili ihe ka anyị nọgwarụ ha no nga ya gara gbara kete ewere fon ya were na ọ dịrịla ya enough igbere fon ntarala te aka n'akpa chege ihe ka echege ike agwụ ya chege ya owuwe ike agwụ ya ya amaghị eshi a confront this girl ya amaghị eshi agapụrụ n'okele nọ n'ọdabara ya na abụọ kelekwere feel na ihe niile ya mere ya na ọpụta ya pụta echigwa ya na achọzi na ya ga-abịa like otu o shi na-ekwughị ịdị ya na ya dị afraid of after everything I've done for you na ọmakwado na in fact ya dị very happy na ihe discover so na ọkwa na ya lụọla this girl ihe ya na-ehụ iwe ya ewute ya obi ya niile na-agazi na nke enyi ya nwaanyị a na ọ sị na ihe sere ya na enyi nwoke na ọ bụ because of obi oke gbagagba na ọ ma na ọ na-alike ya ndị agbara na ọ ga-adaba ya na enyi nwoke na obi konyere na aka snatch this guy from her na automatically obi ihe a na-akpa ya n'isi mgbe nwatakịrị makwara na mma nwee nsọpụrụ ifu na ya ahụ ọ gwaga ọ jụrụ ajụ na ya weji ọbịa to ha na ya ga-ekwe because gị na ya chọpụtara na ọ like ya na the guy na ọ dị good na ọbịa to ha na ya ga-ekwe mana ya nwee ijikere bịa n'ụlọ na ọ bụ ntụ akwụna ya ga-emere ihe ka ahụ everything this girl na-ekwu na-abịa na-awụ ya kpara chichi ọ na-arịa ka the girl ọ na ya n'aka na ya gọgba ya sị mba na ya wee ma na ya ga-eme ihe kwesịrị ime ya bịa na bathroom ka sama ya na ya na-asa oghere ụzọ were coke o ji eri nri n'ihi na o shicha n'anya ahụ wee jụọ na rọba peghe ya ka ọ jụtụ oyi bifo pụwicha and nga ahụ ọ naanị ya bidie nepụ ya mere travel ọ ga n'ọdụ so naanị ya nọta ya so ọ bata hụ ya kụja jụọ esele mgbe ya jiri lọta ya gwa so tele ya batara na o jiri hụ fon ya na ikpo efu
na ele ihe ebe ọ gawara hapụ ka dọ ọgbashige just group protector gbuchie ewe ụzọ ya group protector gbuchie beshi ụzọ ọgbashide ya ọ sị na onye agakwaghị faụ na ya na cross the street ebe ya zụrụ koka na ya zụrụcha dị mma ese nwe ihe dị woman kọksagara ya na anya ya nọ na gate na mgbe o ji bata mgbe ya na-ama na-ele otu o si bata ya wee sị otu ya echiri bata na ọgwụ otu stranger ga-esi batakwa hụ ebe o shiri dọwa jụụ ọ bụrụ onye iro ya nweta ire ihe ya eri ya nwa na even at that mmadụ na-awụ fence somebody mana ọ naanị ya nọhịa mana ya nọhịa hụrụ ya mgbe o guziri ebe ahụ nwere ike shazụlụ ụgwọ fence bata bịa mee ihe ọ na-emekwa na ọ dịghị mma na ọ dị dangerous ọsị ya na ya dị sorry o were fon ya na-ele gaa na fon ya na-ele ya na-achị jụọ ya sị na koke ọ zụkwara na ma ọzụta abụọ ka ya soro ya riere agụrụ ji ọsị ya oke ka ya gaa zụtakwu ọgbapụ ọsọ ga zụtakwu one bottle papụta anyị ya na abụọ na-eri na ha eri ahụ na ọ rutere okpoko ole n'ihi na anya na-ele na ọ na-ewe ya iwe ọchị ahụ ya chịga na ya dịla tired of pretending na ọ kpụ onye ọ na-eri na ọnụ ya jụọ ese na ọ gịnị mere ọ gwaghị ya na ọ like ya ụtara na ọ kpụ na ọ na-amapụta tum ọ sị ele ihe o midere na-ele ihe o ji jụọ ya ajụjụ ka na n'ile onye gwara na ya like ya sị ya na ya pretend wale na ọ gịnị mere ọ gwaghị ya na ya like ya na ọ gịnị mere ọ gwaghị ya tasịna ihe niile ọ na-egosi ịhụnanya niile ọ na-egosi ya na oruhu ala na oruhu ya n'obi na ọ just na acting na ọ acting na oruhu ya n'obi na ọ gịnị mere ọ gwaghị ya na ọ gịnị mere ọ gwaghị ya tasịna size injin ya ọwụhụ size ọ na-like na ọ na-like ya very big na ọ gịnị mere o jiri ọ gwaghị ya na o nwetara onye ọzọ na-eme ya na dị happy ọ gịnị mere ọ gwaghị ya na enwe onye ya na ya bụ ọchịa gị ya why okpudo ihu na tebụl okweghị ekwu okwu o weliteghị ihu ya gwawa ya sị ihe mere n'ụwa na ya ga-alaiki ka ya na enyi ya nwaanyị pee ya visit na ya ga-alaiki ka ya na enyi ya nwaanyị so bịa pee ya visit olewe sị nwaanyị ya gwawa ya sị na ọ ihe o kwuru dị ọ na-arịọ enyi ya nwaanyị so biko snachia ya na ọ kpọrọ ya bịa na ya hụrụ ya n'anya ọwa eziokwu mana ya agaghị afọ ọsị ya ịhụ ya n'anya na ịhụnanya na ọ dị n'obi na ihe niile ya mere everything ya mere o fili na ihe chi n'ụkwụ na ihe na-egwe ya taa na after everything na ya wụma ọdịrị mmadụ ahụ na ihe niile ya nyere nye ya n'aka onye achị ya na bak mana o mere ya ihe ọjọọ mgbe ọ ma n'ime onwe ya na ya like ihe nọfụ ịlụ ya ọ na-ekwaghị ya na-achọ ọwa ekwu nwere dị ọjọọ dị edisifu adịghị ọpanta nwa onye ọzọ tụkwasịrị onwe ya bịa na-ekwu okwu ọlụlụ ọ bakịba out tili ya na-ekwu okwu marriage o kwere ọ na-asị ya nyeta ya time there's plan ya woro December gwazie ya na ya achọzi ya ka ọ woro December ọ lụọ ya no ifuli iwe na ọ like ya na ebe ọrịa ga-enyi ya nwa ya ahụ na ebe ọrịa ga-enyi ya nwa ya sie biko snatch ya na ọ kpọrọ enyi ya nwaanyị ya na ya bụ ọbịa ma ọ bụrụ na ya chọghị ka enye ya bill after everything ya mere ya na that word ga play na ọ kpọta enyi ya nwaanyị ahụ kpọrọ ya bịa olewe si ya dị serious ya si ya si enweghị iwe ya si enweghị iwe ya na-enwe na-enweghị ofu mkpụrụ iwe ya na-enwe na anyị ndị oshiri ga-akpọ dị safe ka ọ hapụ ewu na ọ poison na ya gaghị ntụrụ gị lụọ onye ya na ya n'obi na nwekwe nri dị bad dị ya na ọ gakwa ga-ebupụ gị ka ha kpaa ya n'ụwa otu mbịa ya na eji ihe niile aka ike na ihe ọma ọ ga-emere ya wụ na ọ kpọta enyi ya nwaanyị ahụ ka na-ala ike gbagagba buru ibu ebe ọka ga-adabara ya na ya abụọ gakwuruzi onye ka ya na ka ya buru ibu that is the only condition ma ọ bụrụ ma ọ bụghị ya na ya ga-enye ya bill o disivu ya and ọ ga-akwụghachi ya everything and ọsọ na ọ ga-akwụghachi ya na ya ga-alụ ya mere marriage ya dịrị ya miserable dịrị ya very unbearable na marriage awụ ebe a na-aga aja eze marriage requires commitment attention full time na ya wụ ebe a ga-aga enwewo distraction na ya biko ka aga kpọta enyi ya nwaanyị ahụ ka ọ bịa bel ọ ya bịa snatcha ya pụta na o shiri chịwa sị ha na waw ọ nụrụ n'ihu ya ga-akpọ enyi ya nwaanyị sị ya biko na ya bịa na bebi ya bịa enyi nwaanyị ọ dịkwa na mma ọ dịkwa na mma ọ matala nke ịsa ndara worried ọ matara ya sị mba na ya bịagodo first na ya bịa na nke enyi ya nwoke ewesị nwoke ya ga-echi bịa ọ dị na ya makwa mmanụ dị ya ka ọ chọrọ ije osurute ebe ahụ kwa ya gwara na ya nwere ike ịga ebe ahụ weta asị ya na ya bụ iso na ọ hapụga ihe onye ife ihe ọ filiri na ọnwụ na ọ chọzi ya gwazie dịga ya gwa na ọtịkwa dịga ya everything tadị na-achọ ka ya gawa nke ahụ ya mahụ ihe ndị ọ chọrọ ịlụ ya ịtụ ya nwa dịga ya na-aba ya nara ya fon si nne na ya na ya bụ na ọ bịawawa no problem na ọ weta dis girl shi wụchashia ya gaa straight to the point gwa ya si ya na enyi ya nwaanyị wụkwa na enyi ya nwaanyị na ya bụ na ya ahụ na ihe niile nọ na fon ya ihe o sefu ihe ya na ya bụ ma ndụmọdụ niile onye gị ghọtakwuo na ebe a ka ya hụ kwuru
na ihe sere ya na ex boyfriend ya na because of gịnị gbagagba ya buru ibu na asọ na like ya ndị ga-eburu ibu and ka ego na-ebughị ibu and ọ mara mma na ebe ọ gabara ha na ya ahụkwala na karata ya na ụta kọpịwara ya ahụ na ya ahụkwala n'ebe ka ya filiri ya na-aga ịlụ na ọ ka echukwu nna nyere ebe ọrịọ ga-ese ọ snachi ya na ebiko na ọ snachi na ya nwa na-arịọzi ya arịọ ibiko ka ya na ya abụọ mmewe ihe ka ya erelize enyi ya nwaanyị ọ gakwuru onye ọwụ ya na ya onye bụ ihe ọ na-achọ ya ebughị ihe this girl na-achọ mana ya dị happy na o nwere a nice girl ọ ga-echi replace onwe dịka ekpewe ihu n'ala nwa peji ya chụọ ya shash ya azụ ọ sị ya chere na mbinye ekwukweghị okwu ọjọọ ya gwa ya sị nwa okwu ọjọọ ya nwe mgbe ebile m ihe agwaga ya nwụrụ ya na ya bụ mee ọ gwa ya sọ kwa ọ ga-achọghị ibe deceive is not like ya gwakwa hụta ya gwa ya sọ ọ ka ogologo akụkọ na ya chọrọ ịga alụ ya tata na echi ka ya na-emega ihe buzuru na-ele ya na ya abụọ na-achị ya gọgbadị ga-ejisie ike so iche na ọ bịara nọ na-aga ịla na ya gaghị emeta ya kapịta ọ ga-ehi n'ụlọ tanya ya na ya abụọ ga-ediscuss important issues gwazie ka ya na ya abụọ mega ihe sọ ọ baga nga pik enyi echi n'ụlọ ya bụ ọsịa nsogbu anọ na ka eme ya peacefully ụta ka o shiri pịawa akwa ya mee were jụọ tens ihe ndị na-ebe ahụ gwa si enwechiri ha lọk na ekelekwere na ihe niile ya si ya si na ekelekwere na nwaanyị dị mma Chineke ji wetere tru ha ọlawa ya na this girl anọrọ ya kọwara gị girl silekwe ete eshiga na fon ya iji mara ezigbo nwa dị girl si na ya ga-alarịrị that night na ọ bụ eziokwu ihe na-eme ka ya ga-echekwe niile ya onwe echekwene ma nwe otu ọ ga-eshi ma obi ọ nọ ebe ahụ maka ọ hapụ ịwụ na eji ike mmapụta bide something na ya nwa n'idiri iche ya eche na ihe niile mere ebe na ọ dị ka fim ya gwa sị na o nwere all the whole time only 2 weeks ekweghị hụ dis ga-enye dị ya space n'ihi na ya nwe nwa maara ihe nwee ihe nwee nsọpụrụ nwee obi mmadụ dị soft dị like a woman to behold na ote ga-eshi so ya hụ na ya discharge ya ọla dị ya na ozu ọgbara na ọ lara okpodị ihe ọkpọ last okporo ọgwa ya sị na ha fa I hope both of you are getting along ya jụọ sị which kind talk be that one ya gbanyụọ iphone na ntị this girl nakwa na akpọkwa ya na ya na-akpọ chukwu eme ebere dị girl ekpere ọ bụrụ na ihe ọwa wee ihe ọwụ ka ọwụ ụwa makoro ya na nwatakịrị ya gwa nne ya sị na ebe ihe ụwa makoro ya na ya abụọ ka ha lụ na nwatakịrị ekwere ka ụmụnna ya 3 weeks ago ga na list mere ha ihe metụrụchara ha ihe ala gba etiga akwụkwọ wedin n'ugbo na ya amaghị ihe ken ntara ex ya ji na-akpọghị ya na fon that na ya ekonive with enyi ya nwaanyị chọpụga ya after how many years because of simple mistake that na enyi ya nwaanyị kọgara ya asịrị because na enyi ya nwaanyị dị aware of some things ọ bịa kọwaziri ihe na-awụ ihe mere nọ ya gwa ya sị na o file na ọ ga-atụgide ya na those things nọ n'ime fon na ya were ya nwere copy of them nọ na fon gị na ya ejiri ya snap everything na ya video ya record everything ya ejiri ho record ya transfer ya onwe nọ na cloud ya makwala ama wetere ya ọnụ this girl na-ebezi that na ya gbaghara ya na ihe ndị a niile ya egwuge na ya dị naive ya dị ke na ya dịkwa ọzọ nne echi ebe akpụ mama ya gwa ya that na ọ bụrụ na ya alụghị nwa ya na ya ga-aṅụ poison na ọ na-ehapụ ya n'ụlọ ọgwụ ebe ya nọ na ya nwa ebe ahụ ma ọ gịnị mere o jiri bịa gbapụta ya n'ụlọ ọgwụ mmega ya because of nwa ya obere nwa toro eto mee mistake ọ mgbe nwoke lụọ ụgwọ isi nwaanyị ka ọ ga-ihe niile writ ya ejishi ike mana mgbe na-alụbeghị nwaanyị na ururu problem disagreement na-adị na ọ hapụkwala ya n'ụzọ tụpụtakwala n'ụzọ menye ọkụ na otu aka agadi nwaanyị abega okpoyo n'ebe oge nwoke dị same nwanne nwunye dịka otu aka onye ihe onye azụ onye akpọ ya gwa ya sị anybody kpo ha na-awụghị member of her family some people kpọga ya mahụ ndị ha wa bịa ime onwe ha introduce na-arịọ ya the girl ya jụọ ya sodoro anya na ya alụọla nwaanyị ọ gwawa ya sị na ọ bụrụ na ya chọrọ ịlụ nwaanyị na o kwesịghị enwe enyi ya nwaanyị na ugbo ga efili were the pain na o kwesịghị enwe enyi ya nwaanyị na efili gị betrayed na ya ma na ọ ya nwa ka enyi ya nwaanyị na-eje na ọkpọga nke mere na nke na-eme ha na ya biko kama ọ bịa lụkwazie ya na as second wife ya jụọ ya sị why kpọtọ brampụrụ ntụ ọ gwa ya sị ohe ihe niile ọhịa ọkọchara ya gwa ya sị ọ ihe dis ga-akọga dis ga-enye nwa ekwe akọga nịtị gbasara gị na ihe ahụ na fon ya that day brampụrụ ntụ what of brampụrụ ntụ ọgwụwa na brampụrụ ntụ na ya chọzi ihe ikwu discuss maka ya chọzi ikwu maka ya na ya chọzi na o mentionzile na ọ ya nwa onye ama na ọ ya onye ji n'ịhụnanya na ọkwa na-ewe ebe obi ya na sị no na onwe ebe obi ya na obi ya nọ na gbagagba na mgbe obi ya pụtara from gbagagba ya chọwa ịlụ di ya chọọ di ụmụnne m ọsọ ebe okwu nọ
na dị ga-ere ya ka ya bịa bata bịa wụ second wife bịa gwa eso na onye gwakwara na ya dị polygamous in nature na ọwụ na amụnta ya nụ ka ọ chọrọ ịbịa were hekwa onwe tụkwasị ya chokwuru ndị omi abụọ na ihe nwa n'ọsọ onwe mgbe ọha na oburu ka Kebran kpọrọ ntọ ka ọ bịa were ha onwe tụkwasị no na ya ahụ na sayensị ya ahụ na ọrụ ka ọrịa na Chineke nna gọzie na ya ga-adị ya dị grateful na in fact na ọ wụ tool Chineke jiri gọzie ya na-ewekere ha iwe mana ya nwee isi ya bịa lụrụ ya tụkwasị ya as second wife no n'ihi na ọ ma na enyi ya nwaanyị dị soft in fact ọ butterfly onwe ha obi owo ọ dịghị strong bịa batọrọwa gịriwe ọ bụrụ onye ọka ya ga-abịa lụkwụ nwaanyị onye kwere ka ya na-alụkwụ ya nwa a promiscuous woman dị ka ya na ya gaghị eme ọgwawa ya si na ya na-epush ya to become a dangerous woman and ya ga-eji ya practice everything ya gwa ya sị mgbe o butere na ya o bitere na ya na m jụta elu ụlọ ụmụnne m na ihe ugbo nwere otu o shiri ya ebitere ya ụfọdụ mgbe ha si na o bitere na enyi ya nwaanyị otu o shi hapụga enyi ga lụọ enyi ya nwaanyị na ọ dị wrong ha ekukuo kwuo ihe na-anụ na fon ya ọ sị ihe o ji enye gị allegation ọ na-asọmọdị na ọ na-atụrụ ha shi that na ihe eji enye gị allegation na ọ nụhụ na fon ya mana ya tụgidere shi na ọ na fon ya ejikwa hụ onye ọzọ ọtọ pipa na-emeteziri ya ebere dat na ya hapụrụ enyi ya nwaanyị gaga lụrụ enyi ya nwaanyị na enyi ya nwaanyị bitere ya ka ọ hasịrị serere ha ya na enyi ya nwoke switch over abịa lụọ ya na njudelu na ihe ugbo oyiri bitere ya na enwe otu eshi bitere nsụde nwanne m nwoke nwee otu eshi bitere gaa n'ihu Chinagọziwo m jisie nwa ahụ ike ọ dị pọsịbụl gị isi ebe ahụ gbapụ mana tupu ihe niile ma evidence ahụ eji aga m asị na gbajeme na police station Ugbuene were oso were ije gbajeme na police station Ugbuene otu ihe ndị aka na fon ọbụla ọ ga-egbe ma involve police ka o tinye aka n'akwụkwọ sign ya undertaking once police is involved ọ ga-anọmize away then chishi ike shi ebe ahụ ịnọ wapụga law anaghị ekpekwa ikpe diabolic law amakwa ihe wụ isi onye desere m poison onye ọzọ jikwere mem gị ihe law na-etriti wụ physical action character and otherwise mana ịhụ na ihe ọbụla spiritual matter law anaghị etriti ya shi ebe ahụ gbapụga tụọ ị gaghị akpọrọ mmadụ polisi na onye ahụ mere m nshi obere m poison ejighị evidence shi ebe ahụ ọ maara chọrọ ụlọ ebe ọzọ megị na gbapụga ịlụ alụọla nwaanyị move on ọ nọ ike ga-agwụ ya na otu nwekwenụ ododo ụrọdọ nke akpọnye ka na-adụwashi moteleshi maka mmamịrị bugharịa wugwu kwazie mkpụrụ obi kwalie ya elu ya etunwe ọ ga-etute ma chi ya soro kwuo ọ ga-etute ihe ọ na-achọ ọ ga-etute otu nwekwenụ ọrụkọ ọrịa ụmụnne m ọhịa m sị mabịa gbotoro ọnụ ngalana ọ sị enwe ihe dịka bitere ya n'ụtụna na ụnụ werekwana akụkọ egbe mụrụ akụ ịwụrụ nwaanyị nọ ngalana na ga-ejishi ike dị sincere to yourself marriage awụghị ebe a na-aba ka were mere ihe egwuregwu nwa olileanya na otu ụbọchị a ga-amapụta n'ihi na ịba ịga without enweghị joy enweghị ihe ikwe aba ịga n'obi ọma ba ịga n'ime for what it is ebe ị ga-aga kpo your home relax ebe ahụ buru n'obi datara ebe a ga ga-anọ ka nka mana ị gaghị aba ịga nọ ifuli wee na-enwe ihe na saịdị ga-achọ apụta na ọwụhụ ọ dịghị mma na onye ọbụla dịwa sinsie na-ekere Chineke kere onye ọbụla n'ọdị n'ọdị chọwa ọrụ ka ọrụ ịchọta ọrụ ka ọrụ ma iwu settle fine ụmụnne m nke ọha nọ n'ọnụ ọ bụkwa akụkọ kọmentị ọnụ ụtọ dịrị unu